Igbo mma mma nụ. Igbo mma mma nụ o. Igbo mma mma nụ o. Ọjị apụta, onye nwetara ọjị bụ ndụ ka ọ nwetara. Onye nwetara ọjị bụ ndụ ka ọ nwetara. Ọjị abịa ebe a. Ọjị ka anyị buputere. Ọjị a dị mkpa n'ibe ndị Igbo niile na-eme. Ibe bụ na ndị Igbo nwere nnọkọ. A na-eme mmemme ọjị n'ọnya bụ isi mbido ụbọchị. Adịghị ama ama, ọjị nwa bụ ebe a na-akpọzi abụ ọjị Igbo. Ma ndị na-akọtị ọfụma bụ ụmụnne anyị ndị Yoruba na-akọtị ọfụma. Ndị ji emeli nri bụ ụmụnne anyị ndị Hausa ji emeli gịnị. Ma ulu ọ na-abalị ndị Igbo ka eji kpọọ na ọjị abụzi ọjị Igbo. Maka gịnị? Ulu ọ na-abalị ndị Igbo bụ na na mbido ụwa na-agwara anyị na ọjị a ka ndị nna nna ya kpọkụ Chineke Chukwu Okike Abịama. Ava Chukwu erike. Ọ bụ na ọjị a ka ndị nna nna ji ekpe ekpere na-akpọku Chukwu Okike Abịama. Awa ndị nna nna awa mụta nwa kwuo elu n'aka anyị. Ya na ebe anyị na-eme tata bụ ihe nna nna mere, ma onye mere ibe nna emere abụra ji oke o mere. Na onye nyere nwatakịrị nke akwụ ya ekwe mmiri akwụchapụ aka. Na anyị ji akpọku Chineke ebe ọbụla anyị nọ, maka Chukwu abụrụ mma nọ mmụọ kwuru. Chineke anyị nwa na-akpọku gị ebe ọbụla ị nọ. Ị nọ n'ibe agha obodo anyị nọ na ya bụ Amerịka jikọta ụwa niile ọnụ. Ị nọ n'ala Igbo ebe ọbụla ị nọ, ị nọ n'elu, ị nọ n'ala, ka ị bịa na mmụ gị bụ mmụ Igbo niile na-akpọkwu gị ka ị nụ ekpere, ka ị nụ ayọwa. Ayọwa anyị na-ayọ bụ ka onye ọbụla nọ ebe a ma akara aka ya. Mmadụ emere akara aka gị, imere akara aka mmadụ, ka ime akara aka nke gị. Anyị na-ekele Chukwu Okike Abịama ka ọ bịa na-enyere ụmụ ya niile aka, ọkachasị ndị bidoro ọgbakọ ọnwa a, ndị bidolie dịka mmadụ dịka nnekwu nna anyị bụ professor ọ na-anazụ ebe a, Mr. Njọkwu and Ikenna Igbo, Dr. Nkwenze and ndị ọzọ niile. Ka Chineke na-edu unu, na-eche unu mgbe niile. Ka Chineke buru ụzọ obere unu azụ, ka ọ nọ unu aka nri, ka ọ nọ unu aka ekpe. Ebe ọ bụla uche ọkpa ụzọ na-adọ ka ụzọ dị ebe a. Ise. Maka onye na-ekiri ekiri adọ mmadụ na-ekiri mmadụ mmadụ eme nwere ka ezuo ori na ejiri asọ na-agwa aka na enwere Chukwu mgbe ụwa niile. Awekwu na nke arọ anyị nọkọ, nnọkọ anyị nọkọ nke arọ dịka onye akachasị, maka ọgbakọ bụ ibe dị emebi bụ na Virginia, nke arọ wapụta na n'Igbo Landing na Atlanta. Hwe anyị were ekele Chineke melie ka ọ ghazie ya ụdị ama, maka na ibe adị na-eme mgbakọ nke taata bụ ibe ndị nna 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 anyị ma ebulu wee bịa ka elee ma Chukwu ekwerosi ibe Chukwu ji okwe bụ na mmụba na okirikiri anyị wee bụ mmụba wee bụ abụ na anyị pụtago. Ụmụnne anyị, anyị na-ewe mee ka nwanne nwanne na nwanna ajọ ibe ọbụla na-anọchiri iru apụgo tata. Mmụọ ịnyanya na-eso apụgo tata, mmụọ ọnwụ na-eso apụgo tata, mmụọ iri isi ike na-eso apụgo tata. Ajọ mmụọ nọ n'iru ka a nọ n'azụ, ajọ mmụọ nọ n'azụ ka a nọ n'iru. Kpọkuo Chineke nna nna anyị ka o nyere m aka. Kpọkuo Chineke nna anyị bụ Eri ka o nyere m aka. Chineke nna anyị Gad ka o nyere m aka. Chukwu dị n'ala Igbo ka o nyere m aka. Akpọkuo m ezigbo Chukwu na ana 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 Imo Steeti ka ọ bịa ka ọ nụ anyị anyị. Ezigbo ezigbo iwe, ezigbo mmụọ dị na Abia Steeti ka ọ bịa nụ anyị anyị. Ezigbo mmụọ dị Anambra Steeti ka ọ bịa nụ anyị anyị. Ezigbo mmụọ dị n'Enugu Steeti ka ọ bịa nụ anyị anyị. Ezigbo mmụọ dị n'Ebonyi Steeti ka ọ bịa nụ anyị anyị. Ezigbo mmụọ dị na Delta ka ọ bịa nụ anyị anyị. Ezigbo mmụọ dị na Jos ka ọ nụ anyị anyị. Ezigbo mmụọ dị na Ikwere ka ọ nụ anyị anyị. Chukwu biko, bụ ọgụ na mmụọ ka ebere ịbụrụ mmadụ ịbụrụ mmadụ. Anyị na-ekele Chukwu na arụ ọ dị iche na ibe ọma, ibe ọma ya emeela onye ọbụla n'ebe a. Ana onye nwụliela ezigbo iwe, ezigbo eme gịnị? Nwa akpụkọ Chukwu na-abụ na iwe na ya na-abụ na ọchị nye ka ụwa niile na-ekwu maka ya. And onye ụwa niile na-ekwu maka ya nwere onye ọ bụla Chukwu abụrụ ma na ọmụ ka ọ bụ nwa si na si ebe a waa gaa ebe iwu ibe Igbo niile bụ n'ụwa niile. O mere na ụwa niile ibe iliri na-abụrụ onye Igbo si ebe a wụpụrụ. And ọ bụrụ okwu ọnụ mmadụ, okwu ọnụ Chineke, onye o si n'aka ya bụ anya na-akpọ Igbo bụ Nweri. Igbo ahụ bụ nya nwa nke ịtọ eri.